Now, one guy only buy na nwunye ndị mmadụ in Indonesia adabana na war situation so ever. This guy you make it na wee daba n'aka one man onye abịrịba bi in Indonesia. Ọ rara nwunye ya. The man akwa aka na so gada ekwe. Nna anyị eche ma ihe police. 1 month to 2 months. Nna ya apịa this guy stroke. Worst one. Nna ofu aka na ofu ụkwụ akpọnwụọ bend ya ka ogbete nke ọzọ aza constancy ọ naghị ebe ndịzi ebe a na-ekwu situation ka a ga-esi wee mee nna this guy ọ naghị agazi anyị nchọ na anyị mmamịrị ofu ebe ka ọ wụsa ụmụnne ya ndị nọ n'obodo ebugharịkata na ya ete na-akarịa a na-akpazi alụ ka a ga-esi wee bula ya. Amara m ihe ọtụtụ ndị mmadụ many guys hụrụ na ebe nwunye ndị mmadụ nọ ọkacha njọ n'obodo Indonesia. Ama m ọ dị otu ọzọ n'obodo ndị nke ọzọ mana Indonesia the way our guys shall allow their fellow guys nwunye ha lụrụ alụ mee ego n'isi ya ha na ya biri n'ụlọ ọ dị very bad. Ọ bụrụ na ọ nwunye onye ọcha ka ị na-aga na asị na yes na ọ nwere ike ịchọ iji aba onye ọcha ime ka nwanne gị gị na-echi n'ofu obodo nwe ofu skin wee bi obodo na-eju ego nwaanyị ọ lụrụ mee ego n'isi ya na ya ị na-achọgharị the woman. Nna nke ereje na ihe a na-ekwuzi na kedu ka a ga-esi webula this guy ọ na-aga ije ọ gaghị aga enye nwe ma onye ọma mere na nke onwe ya ma ọ bụrụ na mmadụ ekurighị ya gaa ụdị onye a ka ị ga-esi wee gbara ya flight ọ ga-anyekwa nche na mmamịrị ime flight chite obodo Indonesia wee ruo Nigeria is almost 20 hours flight adịzie transit hụ na ụbọchị akpọtị ya. Mmadụ si n'obodo Nigeria gawa obodo ọzọ ka ọ ga-bute ego wee mepụ famili ihere bụzi onye a ga-akwa na wibaro were ga-alọta. Ọ gaziri ibute ego wee mepụ famili ihere wee gazie ebe ahụ bube nwunye ndị mmadụ wee buteziere famili ihe ihere. Kedu ihe ọ ga-agwa famili ya? Ihe bụ nsogbu enwere na-ahụ kedu ka a ga-esi wee bula this guy. Ihe a nwanne anyị nwoke kwuru ụmụnne mee gbasalụ ị na-edina nwunye mmadụ ma ndị na-achụ nwunye mmadụ ịma ọ na-aba na-ekwunye okwu ka enwe ike na-agbaziri ụfọdụ ewere isi na anya na ọnụ na ụkwụ a na-ekwu na ọkụkọ manyere ọnụ ọchịrị ọkpa na-abụ wee wunye. Nke a bụ na Indonesia ka o kwuru nke a mee ọ na-afụrụ ka nwanne anyị nwoke si wee je wee na mba onye ọ na-ekwu ife a. Enwe ọtụtụ ndị na-ene n'ife a na-ekwu nwunye mmadụ na-acha atị gị di mmadụ na-acha atị gị maka ọ ka a na-ekwu Okeke ka a na-ekwu Okafọ ka ọ dị onye na-elele ka ọ dị ya na-azụ azụ. Ọ bụrụ na ị na-ene n'ihe onyonyo a mana ị na-arọ nwunye mmadụ anya ekwuo na m ya tụwa aka ebe a ya egwuru gị ini gị dee ya wilu debe adịghị ama jekwuo ebe a na-ele akpati ozu ka ekwe ha depozit. Ịma na nke kịta abụzi ọbaghị uru maka ụmụazị kịta amụrụ onye nwụrụ ụzọ akwụ ya na-atụ. Ndị nwụrụ ezigbo ọnwụ nne na nna nwụrụ responsibly ka ụmụ ha sef na-aba nwa echezọ ha ozugbo kee maka gị nwa ya nwa ọnwụ ifere. Kedu aka ya eji wee ni gị? Kedu onye ya eweta ego ma a sị na ịnwụ n'elu nwunye mmadụ? Ọ na ije na be nwunye mmadụ ewee nasịa gị n'obi gị nasịa gị ife nketa gị ga-enye ụmụ gị. Nke a ka ha ga-eji ọsọ jee na newspaper jee chenji their surnames maka gịnị nzuzu 3 minutes. Ọ bụrụ ife nwoke ọzọ debere mee ego ya na omenala Igbo kwụ ụgwọ isi nwaanyị ka ije na-atọ ọgọdọ na-ama nwoke ibe gị mma n'obi. Nwaanyị gị nwa na onwe gị na-atọ onwe gị ọgọdọ na-egosi nwoke ọzọ ka efe ị nwezi for your husband. Ọ bụrụ na enwere ife ọzọ idebere di gị na isie ndị kịta nye di gị isikwanye ndị ọzọ iwe mechasịa nnọọ ife niile inwe ike ime sọsọ ife di gị nwezere na-akwanyere ya ugwu ebe ụmụ nwoke ndị ọzọ nọ bụ ọtọ gị ahụ nwere ife ọzọ your privacy. Nya ka ị meziri ọ bụrụ nne ụmụazị, nya ka emeziri ọ bụrụzie public toilet, nya ka emere ọ bụrụzie nnọọ ebe a na-abịa eme public offering. Onye bịa tụnye nke ya o were nke ruru ya. Ama m na akwụna nwere nke ka ibe ya mana ọ bụ na ị na-anụ dị chi bụ ụkwụ n'ụlọ na ọkụkọchi ụmụ ada efe elu mana gị nwa na onwe gị bụ nwoke ịfụgo n'ọnọdụ onye anọ nke a na-eme jamin bọdị nke a na-aga ọma ọ dị ka ọ na-ewizi nke na-ewizi kịta bụ stroke ya na ibi maka afụgo ma ọtụtụ ihe onyonyo ndị emere ya ụfọdụ adịghị ekwe ka egosizi ha online ha na-anwụ in silence. O nwere onye agha ama kịta ka o kwe ka ese ya na vidiyo ka ayọ ndị mmadụ enyemaka maka anyị ajụ nata ka efe mere ya nwunye mmadụ. Unu ada asọkwa oyi Chineke mekwara unu ebere. Nwaanyị ide asụ oyi nwoke ide asụ oyi unu a na-apịtọ ndụ ruru unyi. Chineke mekwara mmadụ ebere Jesu mere unu ebere.
zisa ihe onyonyo ọ ka wee doo aka na ntị ka ama mụ na ya esi na ya wee mụrụ ife aha m brọda Paul Chigbo ka emesịa